Okay, afamo bụ Chief Ozoemena Nzugbe. Ayaka ndị Igbo niile ba gburugburu. Abụ m onye Ogwari village na Nsugbe. Anambra East Local Government. Ogalanya dịka mma n'elu ụwa anyị nọ ọnụ nwanne Nebolisa nọ ebe mmiri ebe nnọkụzọ ka ọ daa na dịka mma n'elu ụwa alụsị Nebolisa nọ ebe mmiri ebe nnọkụzọ ka anyị wee ọtụtụ ụtọ n'elu ụwa ka ọ tọọ ụtọ o nwere onye gazi ka ọ bụrụ nwanne Nebolisa onye ji moto eme amala jọnụ bịa meli ma amala nke jọnụ nwa Nebolisa onye ji moto eme ọgọ onye ji moto eme amala jọnụ bịa meli ma Chamu na chimudo ayo Irwa bongo lokuzu ka janu si ebia Irwa bongo lokuzu ni abu Simon wa beli nwan Nebolisa beli Nebolisa lolu wada
obodo oyibo nata ije nwamuo nwa Nebolisa bisi obodo oyibo wee nata ije wee chenjisi ego dọla ego naira chapa tonu wee bulu ego n'iwe zobe chinwa mgbe na-ekwu nwa na chinwa mụtago ụmụ ejime tonu wee mebe ibe ego n'ọkwụsị mebe ibe ego onye jụla ajụ kwesịrị ekwe tonu na onye jụla ajụ tonu na ndị ọkụzụ ekwegbe edogogwa ọ bụ na ịkpọtazi ọkụzụ taa ọ bụ na ikwutere nwa Nebolisa ọbụla tonu na ọkụzụ emerụọla nchi maka gịnị na abụrọ nwa Nebolisa tonu n'ụbọchị nke ka ọkụzụ na-echezi onye na-eche eche nwere ibo na-eme onye na-eche eche na nwere ibo ụka eme tonu na nke ka ọkụzụ tonu Nebolisa ga-echikwa n'eze ọkụzụ tonu ga-echikwa n'eze ndị ọkụzụ tonu Nebolisa ga-echili n'eze ọ bụ na John echi ozi eze alikurabu emugbu maka ji ya alikurabu emugbu maka ji ya ihe ojii dị ka ọkụzụ adụakwuo na abụ ebe etozani okwu ekwusịrị nwa iyi ọ bụ na alụsị iyi na-eje kọt mmadụ aka tụọzi ntụ na kọt ibe ji atụ ntụ na kọt ka ngwa unu bụ na alụsị na-ejeri alụsị ọkụ bụ nwa Nebolisa bịa nwanne ebigide ọjọọ dị ọra mmanụ ọkụ ụzọ ha nkelele bụ ichekwa ụlọ ala udo o kwesịrị mgbe ọra nye na bụredi ajidu abịa chiki ọnwa na-etili ọra n'ibu ụzọ ajeduwa nwa isu na bọọgwụ dodo ọka jeduwa nwa isu na bọọgwụ kala ọgọnwa ibe dozie arụmụ chọrọ ego oyibo mani macho better life ego kirikiri na-egbu ozi mkpa mgbe chọba ndị gburu ozu ogo Kristo ude mezuwa n'ugwu Kristo ude mezuwa n'ugwu hero